Who you be? Where is my phone? I need to have my phone. Hello? I'm not running. I need to talk to my I need to talk to my Why would I run? I need to talk to my let me talk to my let me use my phone. Where is it? I need to use my phone now. Guys, move on, Onya. Onya, go for iPhone. Evidence. This person. They won't come have you seen. Move this motor, let's go. This thing. No. Thank you. Let's go. What can blow phone was supposed to sharp. I hope you watched the video of the arrest of mighty Ogechi Njaka. When you are talking about Nawanyi Sirike, when you are talking about Nawanyi Dochira Dochi, Nawanyi Baraja Nuku, you talk about Ogechi Njaka. It's only people they may arrest. If you get me arrest, TSS, and me arrest in the money everywhere, police I can keep. You go to know about one. You gotta go. You go to know about one call. You go to know the very important. Only are important the way he GM. Somebody is not important the way he GM. Oh, and the police we keep money are important arrest or possible. On the people that matters. And before Mother Budo Dogu, even our ex-president Obasanjo go to his history. Obagime before. All these governors, President Tachara, I have Bachagime before, Potapa, Mandela, all these people, they are strong people, all strong people now by me, Pota. You gotta go. Now, what am I trying to say? I want to thank Governor Zoku and JPAC and the co. You people have achieved a wonderful thing. You have achieved powerful thing. Who they mega achieve? Who they mega achieve? Igbo natural sins. Yes. Who they mega achieve? Where our children will be learning industries, learning how to produce or manufacture all these things that we need in our various life. You people have achieved of all this our bad road government, government now. You people have achieved this insecurity not a new book or Joy or you may achieve. You people have achieved hospitals everywhere. I'm from Governor Zoku, they take and be ba. I Governor Zoku, ba. I Governor Zoku. Fujepa na say that what can he be a how no so Ogechi Njaka will kick all. You confirm good Ogechi Njaka will okay. Come on, go here. Jepa I put Ogechi Njaka without people supporting this arrest. You get me Ogechi Njaka arrest. I put Ogechi Njaka so Guinea. I don't why I call. You get me we arrest. I went in behind the arrest. Unu catch up on the front wall. Man, I'm actually bunu. Man, you didn't fly in a man or what? You didn't wear repercussions. Oh, good morning, Tata. How are you? And whatever you see, Bido. Oh, no, I go born on Baraka. A proper come madon on Yako Waragun or Womba. Japan, some of them did Pumakaha. Ija your big mega arrest. And what do you Pumaka? Mega arrest. And besides, I don't arrest, or look arrest or woo abomination. Arrest is not abomination. Nobody's above arrest. Even the ex-governor of Anambra State in Gigi, I mean, arrest how many times? Okay? Even Okorocha, ever he arrest? Mazin and Kalopo came arrest. So the Bohemian he arrest. And where above arrest? Nobody's above arrest. And a book arrest, or do call we offer, call now, can was you.
kona una me here people like that mebu unje kuri me arrest or nwan ko jere me arrest ka ozi nwan no chog nwoke nwere akụkọ na obro nwoke ibe ukwu nje me arrest je back na afuna nwoke ni bia ha n'ọnụ je back na afuna nwoke ni bia ha n'ọnụ my brother so gecha urugo nwoke na governor zukure take opi governor the Shanamite governor just imagine imere mmadụ arrest koro onye ime arrest ọtụ kọrọ ya hapụta ọ ga-apụta ọ bụ ego kwuru nyere polisi igedego polisi ga-anarakwa ego ọbụkwana ebuzọkpọ polisi na-emeri polisi ga-anara ego unu achịkọrọ ego niile achịkwa ndị polisi na mgbago n'ugwu Awụsa unu anatakwa n'ala Igbo na-akpakwa aka n'ala unu ga-achịkọrọkwa ego a niile chịkwa ndị Awụsa na mgbago ndị ugwu ha na-eri na-anara AC na-anya executive cars igedego unu anatakwa n'ala Igbo be na-akpa aka n'ala ọ bụrụ na Ogechi Njaka bụ onye Awụsa ihe emenwu ya arrest because ọ ya anyụnwu ego ma onye Yoruba ihe emenwu ya mana duto ihe ndị mere arrest gbara bịa maka mụ na onye Igbo unu wetara ezigbote ego na ego ga-apụta ndụ mmadụ aha ga-abakwa na ya nwe ka ndụ mmadụ enweghị ịba na ya ego gịnị ego ga-apụta ihe ndị Igbo na-eme ọkwa ka mara onye ka ịbịa ọhịa ndị Igbo na-eme ọkịka ọhịa ndị Igbo na-eme ihe jemara ndị Igbo wee ọkịka don't be surprised ego unu je kpọrọ Ogechi Njaka na ego unu je mee report don't be surprised ọ bụ 1 million or 2 million or even 3 million for example and that 2-3 million naira nwere ike inye about 30 people's nni for like 1 year unu anafu na nnọọ unu ejidego kidnapper ndị na-ekidnapụ ndị mmadụ n'ala Igbo all this ndị kidnapụcha ndị mmadụ na-enye onye ọbụla ọsọ unu ejidego gọvanọ ejidego were eti aka n'obi ahịrị Shanamite ijidego ozi onye a ndị na-akpa ike n'ala Igbo go na je park unu agbanịka odogwu unu jidere odogwu asị m na unu odogwu unu ejidego ndị a na-enye nsogbu n'ala Igbo all these people na cause securities je park na gọvanọ unu ejidego odogwu ka unu wụ bịa dara na igwe ọkụkọ Igbo na-eche unu na palace as if na unu enwe some people pugoro ihe karịrị nke Ogechi kwu kama na ha na-ekwu ya n'azụ enwe some people pugoro ihe karịrị Ogechi sef kama na ọ rute na ha na-ekwu n'azụ ha na-ekwupụta ha na-ekwu mụrụ n'azụ enwego ndị ji ọnụ gbuo mmadụ ibe ha n'azụ ọ dị ụtọ na Ogechi Njaka kwupụtara nke ya na social media ka eji dịka dị iche dịka ogbugo mmadụ mana enwe ndị na-ekwu n'azụ jikọrọ ọnụ gbuo mmadụ enwe ndị jikọrọ ọnụ kwuo ha eji gbuo mmadụ ka na-eme exist na-agagharị mana ịma ha enwego mgbe Bakasị nọ ndị enwego onye pụtara ụta eji suo mmadụ imi aga onye arụba ọcha egbuo ya most of mgbe ndị ọdịs enwecha ndị na-apụta suo mmadụ imi na onye abụ onye ohi na onye abụ okwu onye ohi ojesuo imi ojedenye afọ onye arasa onye ohi egbuo onye ahụ ka a werekwana na ya nwayọọ mgbanụ unu amego Ogechi Njaka arrest mgbanụ ala Igbo ga-atụbazi mma from now henceforth at least chifo na insecurity ala chifo na ọ dị gọvanọs arụgba ọrụ ọfụma chifo na ọ dị local gọọmenti chairman a na-enye ego ka ha dozie obodo arụgba ọrụ ọfụma senators ha arụgba ọrụ ọfụma ije ụwa bịa na igwe ọkụkọ